Ewonu ndị be anyị daalụnụ, unu asaala chi. Biko onwe ndị na-ajụ ajụjụ dị iche iche. Ọkwa unu ma student visa na-ewu na work visa na sponsorship visa. Unu makwa na onwe mgbe tourist visa na-ewu, ya bụ visiting visa. Ọ dị n'ụdị n'ụdị. Fa na-asị ọ bụ fa nweta ya bụ visa, especially visiting visa, ọ ga-adị mma ka ya na nwunye esolu bịaba ka ọ bụ kasị ya bịaba. Ụmụnne, ihe nchọkwa igwe unu bụ onye bịaba ya na nwunye esolu bịaba na ezinụlọ ya, ọ na-aka mma anọkọ ọnụ, na-aka mma asịlị ya na maka anọla iche iche, asịlị na-adịbịa, asịlị na-adị ọtụtụ. Student visa na-eweta ezinụlọ, work visa na-eweta ezinụlọ, ka ekwe visa nke ọzọ a na-eweta sponsorship visa na-eweta ezinụlọ, mana ọ galala ọnụ, ọ galala nnukwu ọnụ. Onye ejiri asatọ na okilikili isii ịma nje tinye student visa ọnụ maọbụ work maọbụ sponsorship, ya bụ ihe ejidegodi ihe dịka asatọ okilikili tupu ije tinye bi ọnụ. Mana visiting visa anọ na okilikili atọ ezughị, ọ na-adị cheap mana ọ kọvara many things. Ọ bụrụ na ị chọọ iji bịa, na-egekweni ntị, ọ bụrụ na ị chọọ iji visiting visa bịa, ya bụ tourist visa, ọ bụrụ na ị chọọ iji bịa ịbụrụ nwoke, ịnụ na nwaanyị debe n'ụlọ maka ịmara mgbe iji ga-anata. Mgbe iji ga-anata ọ ya eluchekwa 20 years, ịnụọ nwaanyị debe n'ụlọ. Ọ bụrụ na ị mụtabere nwa, ọkwa nwunye gị chekete, ọ ya anakwa. Ihe ị ga-eme bụ, ọ bụrụ na ị chọọ iji bịa maka ego obele ego, idushon ịmụtago nwa na-atọ maọbụ ịnọ, ịbịabazie mgbe o ji bụ olu gị ịnaba, ị na-ese ndilife ego fa na-eligodi nke bụ nri, mana eliketekwa nke bụ nri ahụ, nwunye gị ga-adịkwa worried. Ọnya ka eji aba anọkata si na asịrị ya baa anya na ọgbaba n'ilo. Ịma na ụmụ nwoke na-agbakwa n'ilo ebe fa nọ, mana ada ejidekwafe ejide, mana nwaanyị agbakwara ofu a na-ejidekwa ya. Bụ ọ bụgodị na iji ụmụ atọ ahụ ma ịnọ, ị na-ese ndịsa ego, ise ndiketa ego, nwunye ga-adịkwa worried. Ọ ya asị na ihe na-atazi nchala maka o nwekwara onye kwulie di ya bịara na-ese ndị ego, o nwere akwụkwọ maka ọma nnatazi ọzọ, maka o nwere akwụkwọ o ji ga-eje anaba isi ije. Ya bụ ọ na-ese ndịsa ego fa na-eliju afọ na-aṅụrị, a na-ese ndikwa moto, a na-eliju afọ na-aba ịtọ ịnọ ise isii asaa, a na-ese ndịsa ego na-akpọso fon. Nwaanyị anọkatakwa arụ afọ ọzịa maka ọ bụrụ nwaanyị na-agba n'ilo. Ọ bụrụ onye na-agba n'ilo, ọ na-aṅụrị si gị nọrọ ebe ahụ na-ese ndị osi die, biko ị na-ese ndị ego, ọ makwa mma, mana biko nataka anyị fụ anya na ihe gị na-atazi nchala, and ego atọzi m ụtọ. Ọgwụ anya nwoke ahụ mechikwa paaki ya na ya bụ ịbịaba with student visa, kpọrọ nwunye gị na ezinụlọ gị dịkwa mma, maọbụ emechie fe abịa. Ọ bụrụ na ịnụbere nwaanyị wee na-abịa, ịrapụ ịnụ na nwaanyị ọfụ debe n'ụlọ maka ịmara mgbe ị ga-ana. Ma ọ bụrụ na iji visiting visa abịa, ịnụ na nwaanyị ọfụ debe n'ụlọ maka ịmara mgbe ị ga-ana. Nchọta akwụkwọ na-afịakwa arụ, ọ na-afịakwa arụ. O nwekwa ndị nọcha 20 25 fe nwebere akwụkwọ ahụ, famelide enwe akwụkwọ. Ụzọ esi enwe akwụkwọ ma ijiri visiting visa bịa, ọ na-esikwa ike. Ọ bụ aida na ịnụrụ mmadụ maọbụ na ịmụrụ nwa witi onye nwere akwụkwọ, maọbụ na imebe asylum, ọ na-esikwa ezigbo ike, jukwa na-ese. Ọ bụrụ na ịbịa idu 30 bifo ị na-anazi ịdị 45. Ọ bịa ka ọtụtụ ndị be anyị nara ụlọ bịa na-anụ nwaanyị ifufafa akatachaga arụ. Ọ bụkwa ihe mere ede o ji wee bee nwee, ọ bụkwa ihe melie. Ya bụ ka m na-agbalụ unu ama, maka o nwee ndị na-ajụ na-asị, ọ bụrụ na ịka dị yoli yong, ịbịaba ịmara mgbe ị ga-ana, ụka gị mma na ịbịazi. O nwere ike ịnụbazie nwaanyị ifuru ebe anya ka ndị be anyị ụfọdụ ji anụ nwaanyị na-abịa dị awe maka ocheketego. Ndị ọ tọrọ anụchago nwaanyị n'ala Igbo. O nwere oyi dị m nchekete na-anụ ma ndị obi n'etiti, ọ bụ okwu uchie ịnụfa, mana ọ chọrọ ka ọ nụọ na ndị ụlọ ụmụ nwanne ya anụchago di na nwaanyị ndị ọ tọrọ atọ. Mana nwaanyị na-adụ ụkọ
na obodo oyibo ọ bụ ụmụ nwoke anyị juru na ya. Ya bụ ịbịa na-achọzikwu nwaanyị ị ga-anụ ịma mfụkwa ndị jisi ike bịa na-eme gị anyị ka ịnụ ọfa fama nkwe ka ịnụ ọfa. Ụfọdụ ndị ji akwụkwọ ụmụ nwaanyị a na-emekwa ajọ gaị maka na gịnị nwaanyị dị ụkọ n'obodo oyibo onye ka iji abụ ife a na-ese okwu eseketa okwu a na-asị kedu ụmụ nwaanyị atụsịsịalụ nwoke ihe kedu ihe na-eme n'ala igbo ọ dị-eme. Nwaanyị dị ụkọ n'obodo oyibo ya bụ ị na-abịa kpọrọ ezinụlọ gị na-abịa ọ bụrụ na ịma mkpọnwụ bịa dị sho na ịmụtago nwa na-abịa ịtọ ma ijiri visiting visa na-abịa ịnọzialụ mgbe o ji bieli gị o nwere ihe dịka na anọkọrọ ọnụ nnọkọ ọnụ amaka maka na ụfọdụ na-akọ ndị emukwu ya na ọma mkpọta ọ bụ kọndishọn mee na fa kpọtara maka na onye anụ aja gị je elu turo na-asị na ọ na-atọ aja. Bikonu ị na-abịa ịnụ na nwaanyị ọfụ debe n'ụlọ ụmụ nwoke anyị biko unu na-egekwe ntị ịnụ na nwaanyị ọfụ ma ọ bụrụ na iji visiting visa abịa beluso ma inwe nnọọ ọkwụ maka egbuo n'ofe okro nne na nna gị ma ọnkụlụ gị ma anti gị sponsọ gị nnọọ ịbịa gụchicha nnọọ akwụkwọ ka ịka dị yọng a na-emekwa ịgụchaba gị nwe akwụkwọ ọnya bụ na imekwe eje anabụ isi ije kịta student visa na-ewu ndị be anyị ji akpọrọ ezinụlọ fa abịa kpọli ya bịaba ọ kakwa mma ịnụọ nwaanyị ọfụ kpọkwali ya bịaba ọdawaizi ịnụkwala ụmụ boys nwaanyị ọdawaizi ịnụkwala ụmụ boys nwaanyị ị mara mgbe ị ga-ana ochekete ike agwụ ya. Na-egekwana ntị unu anụ na nwaanyị ọfụ debe n'ụlọ unu nụọ na-apụta so gị dị shon ọmụtago nwa na-abịa ịtọ ịnọbazi anaghị ana mgbe o ji bieli gị na-ana ọ na-afịakwa arụ inwe akwụkwọ ọ bụkwa ya ka ndị na-enye sponsorship a ji akụchaji fama na ịbịazie inwego akwụkwọ ịdịgo fri inwe libati emegolu gị kpoo maka emeli gị ọtụtụ ihe ya ka fa ji gbado ụkwụ n'aja na-ajụ ibi ego si na ọ bụ 8 na okilikili 6 unu afụgo ihe o ji na-agala ọnụ. Ọ bụkwa ya ka m si ka m bịa jụọ maka ụfọdụ bịa na-ajụ mana WhatsApp mana comment section a na-abụ ajụjụ ọbụla unu jụ mbịa kọwa anya ya bụ onye nwere ajụjụ ya na-ajụ ọ na-adị mma iju ya na comment section mbịazịa nkọwa anya onye ọbụla aghọtazi anya mgbe ọzọ ma ajụzi n'anya bụ ajụjụ. Ya bụ ndị be anyị ekenekwe m unu daalụnụ jisi na ike na-agbanị mbọ unu ada na mba Chukwu ga-agọzi unu niile ise ngwa ka emesịa.